ịnakọta na God of Iron. God of Iron Ogu. Agwa ya ihe ọ na-ara. Ọ na-ara ebuka. Okay. Ọ na-enye protection, ọ na-enye ego. Ọ nnu na mmanụ. Ka ọ na-eri. Ga wutu mmiri. Mana ọ ndị Yoruba bụ na-enwe. Ọ Yoruba bụ enwe. Nwa m butere ya from Yoruba. Store ya here for work. Okay. Daalụ sọ. Daalụ. Good morning, sir. No, my brother. Biko ka kọwakarị anyị onwe gị. Okay. Aha m bụ Amalụ. Mana ihe eji mara m bụ Ezekudene. Abụ m onye Enugu Ofiogwu Amankweke Autonomous Community. N'ụdị local government Enugu State. Daalụ sọ. Udo. Anyị chọrọ ka ị kọwara anyị maka ọgwụ na ụdịrị ọgwụ dị iche iche enwegasị. Okay. Yes, sir. Ọgwụ. Ihe mma maka ọgwụ bụ na ọgwụ ebuka. Ọgwụ buru ibu. Eziokwu. Mgbọrọgwụ na mkpa akwụkwọ bụ ihe Chukwu nyere. Anyị ji agwọ ọya, eji adụ ndụ. Maka ka ọgwụ oyibo a na-aghụ aghụ, ọ mgbọrọgwụ na mkpa akwụkwọ ka eji alụ ya. Eziokwu. Ekele ọla eke. O nwere ndị na-agwọ ara, o nwere ndị na-agwọ akpụkpọ, o nwere ndị na-agwọ stroke, o nwere ndị na-agwọ ahụ ogbugbu. Ọ mgbọrọgwụ dị n'ime ọfịa ka eji agwọ ihe ahụ niile. Nọ nke Chukwu gosiri onye bụ nke o ji arụ ọrụ. O nwere ndị na-agwọ ọgwụ ọgwụgwọ, oke ite, ibubo, ọgwụ awele, ọgwụ ego, different types of ọgwụ. Ha ncha niile bụ mgbọrọgwụ dị n'ime ọfịa ka eji eme ha ncha. Nọ nke onye na-alụ bụ ụzọ ọ na-eforo. Ọ bụghị ụzọ onye a si eme dibe nke bụ ụzọ onye a si eme dibe nke. Dibe ebuka. Udo dịrị unu. Daalụ sọ. Okay. Ihe agwakwana anyị ụdịrị ọgwụ dị iche iche gịnwa na-agwọ. Okay. Nke mbụ bụ na m na-arụ ọrụ mmiri. M na-efe mami wọta. Eze nwaanyị mmiri. Maka na mmiri bụ isi ụwa. Ọ bụ na mmiri adịghị ụwa ama m exist. Kama na ndị ụka ghọrịla anyị si na ọmami wọta, mana ọ bụ ọmami wọta. Ya, ọ dị virgin water. Nne nwaanyị ara na-azụ nwa. Ndị ụka kpọrọ ya Virgin Mary. Mana nnukwu nwaanyị. Eze nwaanyị ndị amụma, eze nwaanyị ndị oziọma, eze nwaanyị Ajali. Ajali bụ mmiri be nna m. So nna akpọ ya eze nwaanyị Ajali, nnukwu nwaanyị. Ọ mmiri. Enwe di mmiri, enwe nwaanyị mmiri, enwe ndị na-ewe kọọ, enwere ọgbanje mmiri. Mụ na-arụ ọrụ mmiri. Onye ndị mmiri na-enye nsogbu, na-amụtaghị nwa, na-enwe promise and fail, na-enwe disappointment, na-amụrụ nwa na onye eje ije, ọbrat of negligence, na nne na nna adịghị efe ndị mmiri, ọkọsọ ọrụ obere nwa amụrụ ọfụ problem. Anyị jee mmiri yoo Chineke, ọ na-adị mma. Ụzọ onye ahụ emepe. Na-arụ ọrụ mmiri arụsi ike. Eke na afọ ka eji efe ndị mmiri. Eke na afọ ka anyị ji eje mmiri, eje achụ aja na mmiri. Nke ahụ bụ ofu. I kwuru na di mmiri na nwunye mmiri. Nwere ọghọm dị na di mmiri na. Nwaanyị ọbụla wee di mmiri, ọ bụrụ na esetụrụ di mmiri ya, ịnụ di ya na-enye nsogbu. Ọ na-ebute marry and remarry. Ọ na-ebute promise and fail. Ọ na-ebute nwaanyị early widow. Di mmiri apịagbuo di ahụ na-anụ ya n'ike maka na esetụrụghị ya. Ọ ya bụ aghọm dị na nwaanyị nọ na di mmiri. Ọ bụrụ na o dozighị di mmiri, ọ na-ebute nnukwu aghọm to nwaanyị. Nwoke nwere nwaanyị mmiri, ọ na-ebutekwa the same aghọm ahụ kwa. O nwere ike ọ na-anụ nwaanyị, ndị nwunye nwere ike igwu, enwere ike ọnụ nwaanyị ọ na ya na nwaanyị ama nnogbu. And ha ga na-ezi ya ochi na ma onwe ha na-akpọ spiritual steering, idosa ego fuo. Onye a na-eme business rise and fall, gbagogide ọgbada. Ọ dị nwaanyị mmiri na-akọs ya. O kwe nke ọ bụ mmadụ, kama na ihe dị na dibebe ebe anyị evu ụzọ gbaa afa. Ndị oyibo na-akpọ ije rab ka amara ihe na-aya mmadụ. Then agbacha ha ahụ esi ebe a confirm o kere problem ọya ahụ were mara udo ka a ga-esiri ọrụ nke ọya ahụ. Ọya bụ ihe dị na di mmiri na nwaanyị mmiri. Daalụ sọ. Ihe ịka ọgaranya na-arụ ọrụ mmiri, ị ga-agwakwa anyị ọrụ dịgasị iche iche na-arụ. Abịa na mgbọrọgwụ na mkpa akwụkwọ, m na-agwọ ọya.
na-agwọ nnukwu ọya ji mgbọrọgwụ dị iche iche agwọ ọya dị iche iche ada agụ ya ọnụ nọ nke bịara ya ochukwu ogosi mgbọrọgwụ a ga-ejegbu ya abụta ya shie ya ọnya ha ọ dị mma. Low sperm count, infection, na nwaanyị na-eme oteko in ọpụọ na nwaanyị ada amụ nwa ọ bụrụ nke a nenere ọ bụrụ na ọhịa wọmoli nwa ma na o wee fibroid enwere ọgwụ Igbo eji etreti ha niile. Anyị na-agwọ stroke, anyị na-agwọ eyi ule ihe a na-akọzazi ndị mmadụ ọgwụ ụkwụ a na-ele anyị na-agwọ those things. M na-agwọ ala so stroke ka m na-edekwa atinye aka na ya adị m agwọ stroke maka ekele ọla eke onwe ndị nke na-agwọ nke ahụ onye bịa na nke m direct ya jee ebe onye dị otu a na ihe ọ na-eme adị m agwọ stroke adị m agwọ akwụkwụ na ahụ mmadụ tolu ọ bụrụ poison emere eme m na-agwụ ya mana ọ bụrụ ekotara arụsị atụọ ya ọya adị m agwụ ya. Daalụ sọ. Ị na-agwọ oke ite? M na-agwọ oke ite, m na-agwọ ibubo, m na-agwọ oke awele. Daalụ sọ. Anyị na-agwọ oluse ego ndị na-azụ afịa ha na-aga biznes ha na-aga. Daalụ. Ike wee gwa anyị maka Arọbụnagụ. Arọbụnagụ dị enweghị m Arọbụnagụ. Ihe m nwere bụ agwụ oke ọgwụ ọnụ ọgwụ wa arụsị m ji arụ ọrụ aja ana be nna m mana ndị Anambra na-akpọ ihe niile Arọbụnagụ mana abịaba ibu dị n'ezi agụ a na-enwe ọgwụ nwa Arọbụnagụ. Arọbụnagụ na-anọ n'ime bush ọ ndị na-agwọ ọgwụ ike na-ejekọ na Arọbụnagụ ebe a na-eme ihe ike nwaanyị na-ada eri adị m agwọ ọgwụ ike so enweghị m Arọbụnagụ. Ihe m nwere bụ ọnụ ọgwụ m aja na arụsị be nna m ji arụ ọrụ n'ite ndị mmiri m ebe m na-efe mami wọta. Enweghị m Arọbụnagụ, amaghị m ya gbasara Arọbụnagụ. Daalụ sọ. Daalụ. Ka ihe mmadụ ga-eme ka ọgwụ anyị na-aba mmadụ arụ? Ya ajụjụ ga-amaka. Ihe na-egbu anyị wu ndị Igbo bụ na ya dị emezu omenala. Omenala dị iche, ịgwọ ọgwụ dị iche. Ihe nwe omenala ba igodosi mmụọ onye nọrụghị ụwa Anambra na-akpụ ya chi ya guiding angel. Ị ga na-emere ya saraka ọ na-enye protection. Ị ga na-ejebe ikwu nne gị achụ aja. Ị ga na-enye ndị ichie ancestors be nna gị ị ga na-enye ha nni. O nwere ndị nwere ngwu, o nwere ndị nwere akwari ọmụmụ eji ihe a na-eme eji amụ nwa, e nwere ndị nwere onochi eji anochi nsị na aja ihe ọjọọ. Mana ndị nna nna anyị ha gbakọtara ihe a niile azụ ọkọsọ problem enwe ọzụ mmụọ na-agaide ụmụ ha spiritually. Ịma na akụ bụ ilo, onye ọbụla wetara ihe enweghị ilo ọ ya mere eji akọzọ ọgwụ. Mana onye na-proteti onwe na mmụọ ndị ichie na-agba ogige onwe ka ọgwụ bawa onye ha. Enwere ndị na-agwụ ihe eri ọba, onwere ndị na-agwụ a na-ebu, onwere ndị na-agwụ ọbịara igbu mgbu onwe ka ha proteti onwe ha ike ọha ọgwụ ọma mba ha. Onwere ndị na-agwọ ring aka na nsị anti-poison itinyere ya ọgwụ na mmanya obie ya ka o wee design ọma ndị. So e nwere different ọgwụ mmadụ ji aproteti onwe mana nke kacha nke na-agwa ụmụ ụwa bụ guiding yourself. Guzobe ndị ichie na-achụ aja na Chineke nna bụ oji oke eri aja. Chukwu adịghị eri ekpere, ihe Chukwu na-eri bụ aja. Ọsọgbu jee n'ụlọ ụka chụọ aja. Cain and Abel ihe izu ha ji chụọ aja na Baịbụl wu ji. Father of faith Abraham ọ sị na nwa atụrụ ochie eji achụ aja nke ọbara ya na-ekpochapụ njọ nke ụwa. Ndị be anyị ada achụzụ aja ihe ha mabụ ị na-eje n'ụlọ ụka ị ga-ejekwa ụka tata afọ mbụ n'ụlọ ụka fada sị na na misa agwụsịgo misa na-agwụsị agwụsị. Ụmụ Igbo chụwa na aja godowo na aja na godowo na mmụọ nọ na be anyị ka nsị na aja na a hungry man bizara angry man. Ọ bụrụ na ada enye ndị ichie ndị ha ga-eri ha emewe ha kọsụwa problem ka ama na ha na-eme exist. So ihe m na-ekwu bụ ndị na-eme odo a na-agodo n'odo ha, ndị nwere ngwu a na-agodo ngwu, ndị nwere mmiri a na-eje agodo mmiri ha. Ije na Psalm 113 verse 3 ọ sị praise all Lord through the rising sun and the down sun. Ndị be ya dị ekpeze ekpele
anya da akpọku anyanwụ ihe amazi bụ obe ji eso nwaanyị na-efesa anyanwụ ụtụtụ akpọku Chineke. For example, Catholics na-ekpe Angelus ọ ka anyanwụ ka a na-efe 6 in the morning, 12 in the afternoon, 6 in the evening. Mmadụ one bụ ndị Catholic taata na-ekpe Angelus. Ihe amazi bụ ego a na-enye ya na-eme ihe a na-aghasa a na-awụsịsị a na-enwe premature death. Mana ọsịsọ ebidoro doziwe ndị omenala godowe mmụọ jewe mmiri jewe n'ugwu ebelive m na ihe ọjọọ na-eme ga na-eledozi maka na onye ọbụla na-eme ihe ọjọọ aja na-apịagbu onye ahụ. A na-eme omenala onye ọbụla tinyere aka n'ihe ọjọọ omenala egbuo ya. Onye omenala ada akọ nsị, onye omenala ada enye poison maka na ị na-asọ nsọ aja na imefe aja na-apịagbu ya. Aja na-anọghị na confession nọ ihe imete mma Chukwu akwụọ gị ụgwọ, imete njọ Chukwu akwụọ gị ụgwọ. So ekene m unu. Daalụ sọ. Udo dịrị anyị niile.